cha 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 Igbo kwenu, Igbo rienu, Igbo kwezuonu. Ndị Igbo ekele m unu kelesi unu ike. Aha m bụ Maazị Chris Okuda nke unu jiri Ichie One Love were mara. Abịala m ebe a wee sị ka m weta mkpụrụ edemede Igbo ahụ m na-agwa unu maka ya. Ihe ji wee weta ya ebe a bụ achọrọ m ka anyị kpọpụtasịa otu o si ada. Aga m akpọpụta otu o si adapụta ka ị jiri ntị gị were gere, n'ihi na ọ bụrụ na ịmụta etu ụda ya si ada, ọ ga-enyere gị aka ịmụta etu esi asụ asụsụ Igbo nke ọsịsọ. Biko gee ntị were gere etu m si akpọpụta ha n'otu n'otu. Echefukwala na ha dị ole? Ha dị 36. Ngwa ka m bido. A B B C C D D E F F G G Gbi Gbi Ghi Ghi Gwi Gwi Hi Hi I I I Ji Ji Ki Ki Pi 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 Li Li Mi Mi Ni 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 O O P P Re Re Se Se She She Te Te U U O O Ve Ve We We Nye Nye Ze Ze ngwanụ a na-akụdịkwa aka ebe a. Chetakwa na mkpụrụ edemede Igbo dị 36. Ọ bụ ụda ya ka gụpụtara gị ihe a. Ị gekwara nke ọma? Ọ bụrụ na ị ga-enye nke ọma, ngwa tinyekwa vidiyo laa azụ, were ya laa azụ, bidokwa n'isi wee gee ya ugboro. Ị ga-egegide ya tutu ọ maghị ahụ. Biko na-asụ asụsụ Igbo, na-amụ mkpụrụ edemede Igbo, ọ ga-adịrị gị mma. Igbo kachanụ!